Ụfọdụ ndị ahapụla akparamagwa mmadụ ka ọ gbanwee akparamagwa nke ha. Ụfọdụ ahapụla ka nzuzu mmadụ gbanwee akparamagwa nke ha. Ụfọdụ ji n'ihi mmeso ọjọọ mmadụ mesoro ha gbanwee ezi akparamagwa ha ma bụrụzie onye ọjọọ taa. Amaghị m ka m ga-esi kọwa okwu a ka o doo gị anya, mana gee ntị. Ekwela n'ihi omume ọjọọ mmadụ mesoro gị maọbụ ka mmadụ si kpasa gị agwa gbanwee ezi agwa gị ahụ n'ihi na mmadụ mesoro gị omume ọjọọ. Ihe m nwere ịgwa gị bụ, onye ahụ mesoro gị ajọ omume ahụ maọbụ onye kpasịrị gị agwa ọjọọ ahụ, hapụ onye dị otu ahụ ka ọ gawa. Kpuchiekwa akparamagwa gị. Ekwela ka agwa ọjọọ ya maọbụ mmeso ọjọọ ahụ o mesoro gị mee gị ka ị gbanwee, ị bụrụzie onye iwe, i were sọ ilu kụjuo n'ime obi gị. Ekwekwala ka ihe dị otu ahụ mee, n'ihi maka enwe otu ihe ndị a si eme. Ndị nwe ụdịkara agwa a na-ebu ya bịakwute ndị nwere ezi obi, nke na oke na ọrụ ha bụ imetọ ezi akparamagwa gị ahụ ka ị bụrụzie onye na-ebi ndụ n'ime ilu. Uche gị dịkwa ya. Amaghị m ka m ga-esi kọwaa ya ka ị ghọta m. Ihe m nwere ịgwa gị bụ, mara ka akparamagwa ndị mmadụ si agbanwe akparamagwa nke gị. Kpachakwara anya. Uche gị dịkwa ya. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụ amadi na-eche unu. Ụda nsọ.